oke ndị na-esi n'ụlọ ekpere agbagazi ụlọ ekpere ndị ọzọ isi n'ụlọ ekpere nke a mapụta agbaga na nke a si n'ụlọ ekpere the other one gaa na nke mọmị isi from nke mọmị gaa na nke dadi isi na nke dadi maje na the other one after ichietegwa back to Catholic ma Anglican mbụ chọọchị gị n'ụtụtụ echi mọpụkọ gaa na nke mọmị gaa na nke dadi. How many of you mara na ndị pastor sef need prayer? You nwere idea? So many of you etinye ha na confusion. Ụfọdụ abazie na nke dibia ga na-anara ike ha eji satisfy ọnụ because problem ụnụ akarịa na too much tinyekwuo na nke ha nwere enwe. How many of you na-ekpere pastor ya ekpere? Ugboro gị ise bugoro ala kpere Chineke biko cheta family pastor m na ndị otu ya. Ichefu na pastor nwere ọbara na mmiri na brain na nsogbu otu isi nwe nke gị. Ichefuona na pastor nwere family nwee relations nwee other things na-akwụkwa house rent. Ị nwere idea? Ị nwere idea na pastor nwekwara ndị amụsụ nọ na village ya too? Ị nwekwara idea? Nwanne ọnụ ka onye ọbụla ji ekpere onwe ya. Pastor nye gị prayer point ị ga ekpere onwe gị kpere onwe gị. Pray yourself out. Etinyezina ndị a na pressure. Etinyezina na pressure. Mana ka m kụziere gị this one. Fada Mbaka nwere idea na adoration ga-emecha mechie. Ngwara cheke ya na ịgbakọ wepụzie. Ihe pastor gị na-ekpere. Then kpere onwe gị ezigbo ekpere. Ọnụ ka ị ga-eji gbara onwe gị. Okwu ọnụ ka Chineke ji kụọ ụwa. Bịa enyere gị power. Were ọnụ gbara onwe gị. Nwa ji ọnụ agbara onwe m oge mbụ ka asị na okwu abụrụ nri. Nwanne okwu na-enye complete Igbo man nne. Ngwalụ cheke ya.